nnọọ na GCK ọzọ mgbasa ozi ọma kwa ụbọchị. Na ndụ a na-enwe mkpebi bụ nke na-esiri mmadụ ike nakwa nhọpụta bụ nke na-ahịara mmadụ ahụ. A na-enwe mkpebi bụ nke siri ike nke na-eche mmadụ aka mgba bụ nke na-abịakwute ya ụbọchị niile. Mgbe ụfọdụ a na-enwekwa ezi mkpebi bụ nke mmadụ nwere ike ikpebiri onwe ya, ma ụfọdụ ya yi ikpebiri onwe gị enwere ka ọ bụrụ mkpebi jọgburu onwe ya bụ nke na-eweta mbibi. Mana otu ọ dị, enwere mgbe mkpebi nwere ike ịbịakwute mmadụ bụ nke ga-egosi ya na-ekwe nke a bụ ezi mkpebi, na-ekwe ezi ụzọ bụ nke ị ga-eso bụ nke kacha mma. N'ụbọchị tata GCK kwa ụbọchị anyị ga-eleba anya bụ mkpebi abụọ bụ nke dị oke mkpa, bụ mkpebi nke ezi iwu nakwa mkpebi nke imebi iwu. Anyị adịghị maka ezi iwu na imebi iwu banyere obodo, kama anyị na-ekwu banyere iwu nke na-edo anyị idebe okwu nke Chineke nakwa ime ya maọbụ imebi okwu nke Chineke. Ọ gịnị ka Chineke chọrọ? Ọ gịnị ka Chineke na-enye anyị n'iwu? Ya dị oke mkpa bụ mgbe mụ onwe m na-eme ihe Chineke nyere n'iwu. Ndị nchọpụta na-egosi anyị na ndị kacha enwe obi ụtọ abụghị ndị nwere ego maọbụ wee ogogo dị elu, kama ọ bụ ndị nke nọ n'ezi nwekọ nke bụ ịgba. Onye nwe anyị atụrụkwa atụmatụ n'ụzọ a, na mgbe anyị na-erube isi wee nye iwu ya, anyị ga-achọpụta ezi obi ụtọ nke na-anọgide mgbe niile. Ya mere ka anyị lekwasị anya dịka onye ọzọ atụrụ Kumuyi ga-ewetara anyị ozi bụ onye mgbasa ozi ọma ruo mba niile, dịka ọ na-eduba anyị n'iwu nke mmụọ nsọ nke na-enye ndụ nakwa nwere onwe. Ana m ewere ozi anyị n'abalị a site n'akwụkwọ nsọ. Ozi a sitere n'akwụkwọ ọnụọgụgụ isi 21. Ka m gụọra gị ya ọnụọgụgụ isi 21. Aga m agụ ya, kọwara gị ya, gwa gị ebe o metụtara gị, ụdị mmeri ha nwetara, gị onwe gị ga-enweta mmeri ya n'abalị a. Ọnụọgụgụ isi 21 malite na amaokwu nke 4. Ha wee si n'ugwu Hoa bulie ije gaa n'ụzọ oke osimiri uhie ịga ala Edọm gburugburu, ma mkpụrụ obi ndị Izrel enweghị ntachi obi n'ụzọ ahụ. N'ihi ihe merenụ, ka m gwa gị ihe merenụ, Chineke napụtara ụmụ Izrel dịka ọ ga-anapụta gị n'abalị a. Ha wee malite ije, o wee na-edu ha na ije. Ije ahụ ga-eduba ha n'ala nkwa ahụ. Anyị nọ na njem na ndụ anyị. Onye ọbụla n'ime anyị nọ na njem, ma ị bụ tata o, ma ị bụ nwa amụrụ ọhụrụ. Otu a ka anyị nọ na njem site na nwata ruo n'okenye, ruo n'okorobịa, ruo mgbe anyị ga-aghọ agadi. Anyị nọ na njem, anyị na-aga n'ihu. Afọ ọbụla na-atụkwasị ihe na ndụ anyị na njem a nke anyị na-aga. Mgbe ụfọdụ ị maara nke ọma na o nwere mgbe ike na-agwụ anyị, na o nwere ike ụwa na-agwụ anyị n'ihi ihe nke ndụ a. Ọ bụrụ na gị onwe gị bụ onye ike gwụrụ, makwa na onwe gị mgbe ike ụwa gwụrụ gị, ọ bụ naanị gị bụ onye o mere, o nwego ndị o meworo na mbụ. Ma n'oge ike ụwa gwụrụ ha, ị maara mgbe ike ụwa gwụrụ mmadụ, ụfọdụ nwere ike lekwasị anya n'anyanwụ, lekwasị anya n'eluigwe, ma ụfọdụ nwere ike lekwasị anya na ndagwurugwu ọnwụ. Ha họrọ ime ihe na-ezighị ezi. Ụmụ Izrel họrọ ikwu okwu na-ezighị ezi. Na amaokwu nke 5, lee ihe ụmụ Izrel mere. Ndị Izrel wee kwuo okwu megide Chineke, megidekwa Moses, sị, n'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rigota ịnwụ n'ọzara nke a? O nwere ụfọdụ ndị ihe dị ha nso mgbe niile bụ ọnwụ. N'okwu ọnụ ha ọnwụ, n'echiche ha ọnwụ, n'ụzọ ha si ebi ndụ ọnwụ, na mmekọrịta na ndị mmadụ ọnwụ. Obere ihe merenụ, uche dị ha n'ọnwụ mgbe niile. N'okwu ọnụ ha, na akparamagwa ha, n'ụzọ ha niile, ọnwụ dị ha nso karịa ndụ. Lekwa ụmụ Izrel, ha dị nso n'ọnwụ karịa ndụ. Ha echetaghị mgbe ahụ ike gwụrụ ha na Chineke na-edu ha abanye n'ala nkwa ahụ. Kedu maka gị onwe gị taa? Ị na-eche maka ịdị ndụ? Ị na-ekwu maka ịdị ndụ? Ị na-enwe metụta maka ibi ndụ? Ka ọ nwe obere ihe ọbụla merenụ, ọnwụ dị gị n'ọnụ mgbe niile. Onye nwe anyị ga-eme ka ịhụta ndụ, hụ ihe taa. Dịka anyị na-aṅa ntị
anyị na-achọpụta ọkpụrụkpụ ihe atọ dị oke mkpa. Nke mbụ, ọdịda na-abịa mgbe mmadụ na-enweghị Jizọs n'ime ndụ ya. Ọ bụ na Kraịst anọnyere anyị agaghị aga ije n'ime mmụọ nsọ nke Chineke. Anyị enweghị okwu nke Chineke n'ime anyị, anyị enweghị amara Chineke n'ime anyị, kama anyị na-aga n'ime mmehie anyị, n'ime nyanya, n'ime ntaramahụhụ. Anyị wee na-ebukwasị onwe anyị ọdịda. Mana ọ bụ na Kraịst bata bịakwute anyị, ọ na-enye anyị amara ya, nye anyị ike ya iji gaa n'iru ma mee nke ọma n'ime ndụ a. Nke abụọ, nkasasị obi. Ọ na-eduba mmadụ n'imebi iwu, ma olileanya na-eduba mmadụ n'igwe idebe iwu nke Chineke. Ọ bụ na anyị enweghị olileanya, anyị enweghị ebumnuche na ndụ a, anyị enweghị ihe anyị na-elekwasị anya, ọ dịghị ihe nke anyị na-achụsosi ike, ọ ga-eme ka anyị nwee nkasasị obi. Nkasasị obi a na-abịa n'ihi na anyị na-ewepụ anya anyị na ụzọ nke Chineke na-edebe n'iru anyị. Anyị na-ewepụ anya anyị n'ebe Chineke nọ. Ọ na-eme ka anyị ga-ewesịkwa olileanya n'ebe Chineke nọ. Anyị na-achọ ụzọ nke olileanya na-adịghịzi, wee pụọ na akụ nakwa ụgwọ ọrụ nke Chineke na-enye ndị tụkwasịrị ya obi. Nke atọ, ụzọ nke onye mmehie siri ike, mana ụzọ nke onye ezi omume bụ nke dị mfe. Mmehie anyị na-efu anyị ihe, mee ka anyị na-ata afụfụ. Mana ọ bụrụ na anyị soro iwu nke Chineke nke na-asị ka anyị hụ ya n'anya, nakwa nke abụọ nke na-ekwu ka anyị wee hụ ndị ọzọ n'anya, anyị ga-ahụ na ndụ anyị ga-adịwanye mma karịa. Onye nwe anyị atụgo nke a n'atụmatụ wee sị, ọ bụrụ na anyị so ụzọ a, ịma na ọ ga-adịrị anyị na mma. Mana ọ bụrụ na ewere ịkpọ asị, wee nkwutọ mmadụ ibe anyị, na ị na-akụ asịrị na iwe ajọ iwe, ihe ndị a na-ebibi nwekọ anyị na Chineke na mmadụ ibe anyị, mee ka anyị nọ n'onwe anyị nakwa na-enwe olileanya. Ka anyị chịkọta ịkpa nkata anyị niile anyị n'ụzọ abụọ anyị, ka anyị mụta na ọ bụrụ na ewere obi anyị site na amara Chineke, anyị wee na-aga ije na iwu nke mmụọ nke Chineke, anyị ga-ewere onwe anyị. Ha wee sị, na nri adịghị, o nweghị mmiri anyị ga-aṅụkwa na-aṅụ, ike ụwa agwụwo anyị na iri otu achịcha. Ha na-ekwu bụ na ọnọdụ akụnụba adawo, na olileanya adịzikwaghị ọzọ. Ha ọbụladị ike inweta nri nkịtị mmadụ ga-eri adịzighị. Ha sị na ha na-esizi n'aka baa n'ọnụ, o nweghị ihe ọbụla dịrịnụ a ga-eri. Kedu maka anyị onwe anyị taa? Gịnị ka anyị na-ekwu? Gịnị ka anyị na-eche? Kedu ka anyị si ekwu maka ọnọdụ akụ na ụba, maka nsogbu anyị, maka azụmahịa anyị ugbu a? Ha wee kwuo okwu megide Chineke, ha wee mee mmehie megide Chineke, kwuo okwu megide Moses. Ma o nwere ụgwọ ọrụ dịrị ihe ọbụla mmadụ kwuru ma ihe mmadụ mere. Melee anya na amaokwu nke 6, Jehova bụ Chineke wee zite agwọ ọkụ ahụ n'etiti ha, o wee taa ha, ọtụtụ n'ime ha wee nwụọ. Mgbe ahụ ka ha tetara n'ụra. N'abalị a ị ga-eteta n'ụra o. Nsogbu niile ha butere onwe ha, mmekpa ahụ niile ha ji ọnụ kwutere onwe ha, mgbe ha hụrụ ọnwụ, ha wee teta n'ụra. Lee anya na amaokwu nke 7, ndị Izrel wee bịakwute Moses sị, anyị emehiewo. Nke a mere ka ọnọdụ wee gbanwere ha. Ọnọdụ ga-agbanwe na ndụ gị n'abalị a. Aga m enye gị ohere ka ị wee nwee mgbanwe nke ọnọdụ. Anụghị m amen gị. Asị m gị n'abalị a na ihe ga-agbanwe na ndụ gị n'aha Jizọs. Ugbu a ha hụrụ ndị ọzọ ka ha na-anwụ. Ha hụrụ ụgwọ ọrụ nke ihe ha ji ọnụ ha kwutere onwe ha n'otu ntabi anya. Ha wee sị, mba, anyị ga-eme otu ihe. Ọnọdụ anyị pụrụ ịgbanwe. Asị m na ọnọdụ gị pụrụ ịgbanwe n'abalị a. Ha wee kpebie sị, anyị emehiewo, n'ihi na anyị ekwuo okwu megide Jehova, megidekwa gị. Gị kpere Chineke, kpere Jehova ka o wee wezuga agwọ ndị a na-arụ anyị. Moses wee kpee ekpere n'ihi ndị Izrel. Chineke zara ekpere Moses. Jehova ga-aza ekpere m n'isi gị n'abalị a.
ihe ọ sọrọ ya bụrụ ihe mgbu ahụ, ihe ọ sọrọ ya bụrụ iru uju, ihe ọ sọrọ ya bụrụ ọrịa nke ị nwere. Dịka ị na-abịakwute onye nwe anyị n'abalị a wee nwee akpịrị ịkpọ nkụ, aga m ekpere gị ekpere. Jehova ga-aza ekpere gị n'abalị a. Ọ ga-aza ekpere m, zaa ekpere gị. Ị ga-enwere onwe gị n'aha Jizọs. Ma ị maara na ndị a mepere obi ha mgbe ị nabatara ekpere anyị na-ekpere gị n'abalị a. Ihe ọ bụla anyị kpere na ekpere ahụ ga-abịa na mmezu, wetara gị ọrụ ịrịba ama. Ihe ịrịba ama so ụzọ na-abịakwute gị n'abalị a. Ọ ga-akụ aka n'ọnụ ụzọ gị n'abalị a. Ọ ga-ezute gị, ọ ga-ebi gị ọma n'abalị a. O ekwere m na agbagharawo mmehie m. Guzo ọtọ n'ụkwụ gị ka anyị na-agakwuru Chineke n'ekpere. Ugbu a ana m ekwere na Chineke agbagharawo m. Ana m aga ikpere gị ekpere ugbu a. Welie aka gị elu, guzo ọtọ n'ụkwụ gị. Onye nwe anyị, ana m ekpere na-akpọku gị n'isi ndị a niile, ndị ikere n'oyi gị, ndị na-abụzi ụmụ gị ugbu a. Ha hapụwo mmehie ha niile, ha na-abịakwute gị n'abalị a. Ha chọrọ amara gị na mgbaghara mmehie nke ị na-eme. Onye nwe anyị, mezuore ha n'abalị a n'aha Jizọs. Gbaghara ha, nye ha udo gị, nye ha nzọpụta si n'ebe ị nọ. Ka ọṅụ nke nzọpụta pụta ihe na ndụ ha n'abalị a. Onye nwe anyị, nye ha owuwe anya na ha abịakwutewo gị, na gị na ha bụzi otu ugbu a. Ekele dịrị gị nna anyị. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Oge nke gị eruwo ugbu a. Ugbu a bụ oge ihe ịrịba ama. Welie aka gị elu, were aka nke ọzọ metụ ebe ahụ ị were nsogbu. Ngwa ngwa ị nụrụ eme n'ikpeazụ, imepe anya gị, lee onwe gị anya. Ị ga-ahụ na Chineke emewo ihe ahụ nke mmadụ na-apụghị ime, na ihe ile adịwo mma. Welie aka gị elu, nwee olileanya, nwee okwukwe na Chineke ga-emere gị ihe ịrịba ama. N'ebe Chineke nọ, apụrụ ime ihe niile. Chineke nke eluigwe, anyị na-ekpọku gị n'abalị a n'otu okwukwe nke na-adịghị agha agha, okwukwe nke na-adịghị ada ada, okwukwe nke na-adịghị amaṅa amaṅa. Anyị maara na n'ebe nọ na apụrụ ime ihe niile. Anyị na-abịakwute gị n'abalị a na okwukwe ahụ nke na-eme ihe a na-apụghị ime. N'abalị a anyị na-arịọ gị onye nwe anyị ka ime ihe ịrịba ama na ndụ onye ọbụla. Gwọọ ndị ahụ na-adịghị, napụta ndị ekwensu na-echi ọnụ n'ala, tijie agba niile, laa ike niile nke ekwensu n'iyi. Onye nwe anyị, ana m arịọ gị ka ihe mmadụ na-apụghị ime, nke ihe mmadụ na-anwabeghị anwụ ime n'oge dịka nke a, n'ebe anyị nọ, n'igwe redio, n'igwe telivishọn, n'ebe niile, n'akụkụ ụwa niile, ebe niile ndị mmadụ gbakọrọ. Onye nwe anyị, ihe mmadụ na-apụghị ime, ihe mmadụ na-anwabeghị anwụ ime na mbụ, mee ya n'abalị a. Ka ọrịa na-apụghị ịgwọta agwọta bụrụ ihe a gwọrọ n'abalị a. Oruru ọbara takọọ n'aha Jizọs. Ọrịa kansa gbalaa, gbafuo n'aha Jizọs. Ọrịa ụkwara nta ịlawo n'aha Jizọs. Ihe agba niile, nsogbu niile ka ewezuga na ndụ gị, wezuga na arụ gị, wezuga ya ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ihe ịrịba ama ebe niile. Onye nwe anyị, mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla. Akụkọ otuto tinye n'ọnụ onye ọbụla. Anyị arịọ n'aha Jizọs. Amen.
eze onye obiọma nara ekele papa malite n'ọgwụgwụ wherever you will be nara otuto papa ịmara papa ije ebube dị ngọzi ije ebube dị ngọzi ije ebube dị ngọzi ije ebube dị ngọzi anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. n'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.